Igbo be waking up amoni mana mgbe gara aga wetara m unu video na abụ one nke Aku Zion ji eje kwuo okwu ihe nya na Richman nke Ebonyi steeti ji towards Chisom Anko last year ka ọ nwụrụ that young man be ya kpochi ya a na-agwa gị na ifu ebe this man tonye this boy will be ọ bụrụ na mmadụ dị ka Aku Zion pụta this boy will be forgotten. Ndị mmadụ ya echefu maka wulu big man asị na ị na-eme ajọ ihe iwe automatically gosikwasị ụmụ ụwa na ị na-eme nya bụ ajọ ihe ahụ. A na-ekwu na ị na-eme ajọ ihe iwe wele ego niile inwe because Lozewu si na-akọwa na this man dị ọdụ form of na o ji ego niile onwe wee meso this boy case. And we really thank God for somebody like Aku Zion that step in. So kita another person apụtakwana ka o kwue ihe ga on n'ime that play because oburu ebele ego ka Aku Zion spending na that issue. At the end of the day, obu na nwoke anọ asị ka emebu ya this man is as guilty as charged. Just that the law imana ihe ọbụla gbasara law anara arụ ọkụ with his spirit. But the man seketa na mmadụ fe ego ọgwụ enwụọ law you need ime something physical eji ekpe gị ikpe. That is why this rich man ababere ime by now. Mana one day kiwa yeju. Because all the things this boy may accuse of and channing na hamdo to emekpocha kedu nke bụ na ndị otu this man je na be this boy nwe ya aka na draw some me afọchala ego this boy tibe mkpu ndị mmadụ deny ya man along the line they still later agreed na ha were 200 and something thousand na be this young man. This big man na use ndị obodo ka osi sa and shame to you as a guy as a young man into with big man and na apị ka button osege jeje osege kwolo osege je nwa unu jeje nwa. So biko na chom kono gente kono know how the whole case see unfold. God one. Good morning, good afternoon, and good evening, depending where you're watching me from. I see you, your brother. Ebudon TV, onye ameno gamwa gwa tamu na becha. Biko na de gbu ogo nyanwo onye si ka mbia kele tata ka na akpọ ogbu efe Aku Zion. Nnukwu ọgabụ azụ ya si ka kele gị because ya wuru m ihe arụ na mfuru ihe ọmụ ị na-eme n'obodo hapụ ikele ya because ihe na-egbu ụfọdụ ndị na-egbu mmụọ ha wụ na ha ya arụcha ọrụ amafu ndị mere ha gịnị kele ha n'ọrụ ha rụrụ ọ na-eme ụfọdụ ha na-adụ azụ a sị ka nkele gị n'isi obere nwa a na-achọ ka emegbuo obere nwa a na-achọ ka emegbuo because na nwere mmadụ nke a na-akpọchi iso ma achọ ka isi wee wepụta millions of naira wee ga gbapụta da boy. Ana m asị na ebe ọnwụ na-ego asị pụtara ọ ga-echi ya gbaji kwuru mọchị n'aha Jizọs Aku Zion ana m asị ka Chukwu gosie gị. Ana m asị ndị mmadụ biko gigoro ntị ọnwụ na Aku Zion na-etinyere arụ n'ebe this boy nọ ka ngwụ na eziokwu this boy nwere ike ịnọgide na awaiting trial nwụọ. I'm telling you ịchọ gaa na many places wee ndị so that jide na awaiting trial up till now enwe ndị nọgoro 2 years ndị nọ 3 years ndị nwụrụ anwụ. Onye mgbe ebe this guy karị nọ ma ọnwụ na Aku Zion na-etinyere arụ Aku Zion ọ ya adịrị gị mma ya ka m ji agwa ụlọ ọ bụrụ inwe ego wee isiokwu Chineke nye ego nye ego ka ị na-ehepụ ndị mmadụ ọ bụrụ inwe ego wee isiokwu n'ọ ka ife iji ya arụ Aku Zion na-eziokwu na ọ bụrụkwa na agụba ị nwere ike ndị ka gị jide ego ka nkụ n'obi ahụ inwe wee na-eridata ego ka na-asị ka Chineke goziere gị. Agba m na-ego iji gaa azụzụlo Peter ka ị were tii ka ị wee fụ na mmadụ ibe gị pụtara na mmegide a na-emegide. Ama m na-ego iji azụzụlo Peter millions of naira ka ị tiriri ka nwa mmadụ wee nweta justice. Ana m asị na ọ ya adịrị gị mma otu a ka o kwesịrị na-adị na aka ndị niile ji ego mana times ife ha ncha niile ha mechisi ọnụ onwe gị ekwu okwu ego a Chineke nye gị ihe ebu ya weela mmụọ mana amara na aka ọhụrụ na-ewepụta na-eme gịnị na-anata nke ọwụ onye Chineke chọrọ nwa onwe ihe ọzọ iji ego ga-eme sọ na ọsọ arụ ala mbọsị Chineke ga-anara gị ya it will never come again. Ọ mụ gwara gị ya because osisi a ndị amịrị mkpụrụ ọba uru na ọ na ebe ahụ ọ mgbutu ka a ga-egbuti ya. Otu Aku Zion wepụtara obi wee na-ehepụ ndị mmadụ wee zọpụta dị Chisom achọ. Ana m asị na dazi akụrụbe gị ga na-ehu ka okimiri. Ọ mụ gwara gị ya ịhụrụ amara ihe mere osisi mgbe Jizọs Kraịst ga n'osisi ka o jee ghọrọ mkpụrụ deru ebe ahụ nwere osisi dị na ukwu mkpụrụ ahụ. Ịmara ihe mere Jizọs asị na ọ dị iwe nwere Jizọs asị ya dị ya kpọnwụọ no ihe ọ gwedebe ya wụ ebe ọnwụ na-emere mkpụrụ mgbe bịa ka m bịa ghọrọ mkpụrụ n'ukwu gị onwe ihe mere ekwubie m okwu na ịma m lata mkpụrụ n'ụwa onwere ga-esi lata na mkpụrụ emere wee ri nne onye pụtara
for let's say nwaanyị jere be di ya na-amụ nwa ịma ihe ọpụta osisi jiri aka eme gịnị kpọnwụọ gaa na Baịbụl gụọ Jizọs asị dị akpọnwụọ nọ na asị na-enwe ebe ọnwụ na-eme na mkpụrụ ma mịnatazi mkpụrụ n'ụwa osi ilecha anya ihe ọ nọ n'ụwa eme ka ka ziga nọ ata amị mkpụrụ ka ezi uru m pụtara ụwa osi were aka kpọnwụọ ọ ka ị mara na ego gaa nwere ndị echọghị ihe ori ahịa pụọ wee na-asị gị ebe ọnwere na wee na-anụ olu m ngwa ihe ọnwere ị ga-emewuru akụzara m meri ya na mmadụ ka ọ lee ya ihe a zoro bita ọ dị aka akọbe m ọnwụ na iwu disibutọ na ndị ma na ị ga-emewu ihe dị na mmanya gbaa akụzara ya nke o tiri gị ka ọ wụrụ ebe a ga esi ga-enyere ya aka na-eme appreciate na ihe ọ na-eme ọ dị aka akọbe m ọ dị aka akọbe m because ama m na ife ebe mọrọ ọfisis ma ọ dị ya because ama m na ebe aka nsi ga na-eme gị na-emetụ ya bụrụ appreciate yes unu erizina gwomgwomgwom efere mmanya erie enụọ ya ọ jiri ihe niile akpọ shuga dalutue na-arụ gị ka akwụkwọ na eziokwu akọhọlụ ụdị a kịta nwere ihe ọ na-arụ mmadụ ifuzoro bita o nwere ihe mgbe ihe ama ihe mere onwe gị mgbe shuga buturu gị ị ma na shuga na-ebutu mmadụ otu a stroku si apịa mmadụ ka shuga si apịa mmadụ ọ pịa ha na gị akwa from there ijewara mana ị na ọ nọtara mmanya aṅụọ zoro bita lee ya ọmụ abịa m isutu desin wee dara ya nkpọ ebe a ka ọ nọ mmanya eji eje mba ọnwụ na ị nọ na be gị ọ dị ka afọ na-arụ gị were mmanya ṅụọ ya akwụsị ọnwụ na ị nọ na be gị nwunye gị na-asị gị na orukwana mgbe anyị ga-egwu egwu na-asị ya na ike adịghị fa amịrị dezi gị ike ga-adịzi gị kemgbe ike ga-adị were mmanya ṅụọ ozugbo ike bịa so akụzi ya nwa adịrị gị mgbe ndị kwugoro maka ya akara nkụ afọ m nke nwambọị onye isi kwuru fụkwa nke Lọzeusi kwuru oli na a na-ekele gị ana m asị gobiri igwe gbawa gị fes ihe ọnwụ ị na-eme ana m asị na ebe ọnwụ na itiri aka na ọ ga-agaziri gị ebe ọnwụ na ịzọpụtara nwa ogbenye ana m asị na ihe ama akọrọtara ndụ gị n'aha Jizọs onye na-amụrụ onye na-ekwu maka kirie na ya vidio ebe a kirie na vidio ekodufu onye na-ekwu ịmara afọ ị ga-etu ya tuo ya maka uru na-aga azara anyị ife Igbo ji ka mba ma ọ ife Igbo ji dị ebube uru azasịkwana ha na anyị ama maka nke ahụ lee onye ewu ife Igbo ji dị ebube ebe a onye a ka ọ ahụ itu ife Igbo ji ka mba isi yes na o nwere ihe ọ na-arụrụ Igbo ụrụ ndị na-eje ata na ife ndị Igbo ji ka mba ife Igbo ji ka mba ife Igbo ji dị ebube agbakwara iburu si weta eje atịrị bikọs anyị asọpọtụ ya gwa ya ife imegoro anyị nwewu ndị Igbo iji ga aza afọ ahụ so anyị gba gị akwụkwọ na kọt ịbịata ịzọrọ ọnụ gị maka ikwesịrị ịza afọ ahụ anyị ga-eprove ya iwu ndị Igbo ga-eprove gị bifo echie na echi so ife akụzi ya for today tụwere m ife Igbo ji ka mba ma ọ itụrụ m ife Igbo ji dị ebube na ụdị ndị a kwesịrị na-asa afọ ahụ onye nchọ ka m kwuo kide na onye anyị nwa afọ mụrụ unu ga-ete unu tụrụ m ya aka nwanne unu ebido ntụsiri onye amena ọga nwa gata m na-ebecha